asị na Oji Ego na obunye ji okwu maka na ife ọbụla na-emenụ n'elu ụwa nke anyị nọsi n'obusi ego. Ị ga-alụ ụlọ, ị ga-agba moto, ị ga-azụzi afịa, ị ga-eli nri, ị ga-eyi akwa, ị ga-ejezi obodo oyibo, ị ga-agbazikwu nwanyị, ị ga-eme agbamakwụkwọ, ị ga-achị ọchịchị, ị ga-echi igwe n'ọbụzi ego. O wee bụrụ ya bụ na Oji Ego ji okwu n'elu ụwa ka anyị nọzi. Ọbasie ọ bụ eziokwu aya ewere unafugo na Oji Ego ji okwu, unafugo na Oji Ego ji okwu. Oji Ego nye ji okwu, Oji Ego n'elu ụwa, Oji Ego n'elu ụwa na Oji Ego nye ji okwu. Ife obodo na-emenụ n'elu ụwa na-ebusi ego nụ, ife ego na-alụ ebukanụ. Ị ga-edozi n'obodo oyibo na-ebusi ego nụ, ife ego na-alụ ebukanụ. Ị ga-alụ ụlọ n'elu ụwa ilu, ị ga-agba moto n'elu ụwa ilu na-ebusi ego nụ, ife ego na-alụ ebukakwanụ. Ị ga-eyi egwu n'elu ụwa ilu, ị ga-esi ofe nụ, ị ga-etizi egwu na Oji Ego nye ji okwu. Onye na-enwere ego n'elu ụwa n'ife ịkwali ya kwa nwanne m. Oji Ego ji okwu. Onye ji ego n'elu ụwa n'ọbụ ya ji ife niile. Onye ego n'elu ụwa na ọdị ejekwa n'ụlọ ezi. Ọ bụrụ ebe a ga-egbu ọkụkọ onye ga-apụtara si n'ọbụ efi nu n'ọbụ efi ga-egbu. Ego eji ebukenu onye bụ ikuku ewu na-eso. Oji Ego n'elu ụwa na Oji Ego nye ji okwu. Oji Ego n'ụwa na Oji Ego nye ji okwu. Ka ndị elu n'elu ụwa, ka ndị elu ga-n'elu ndị ji ego n'elu ụwa, ndị na-emezizi ike asị na Oji Ego n'elu ụwa n'ọbụ ihe ji okwu. Oji Ego n'elu ụwa n'ọbụ ihe jizi okwu. Ka mụlegwu m jebe na Nnedo na Nnewi Nnewi ka mbabalụ n'ime ya. Ka nkenenu Chief Sir Dr. Alex Chika Okafọ Kwachi na-emelu Eze Nwachukwu nyere na Nnewi, Chairman Managing Director CEO Chikasin of Companies Limited, ọgaranya njere Akwatu one na Nnewi. Ezigbo oyi Otigbe Ibeh, Otigbe Ibeh na na-ekene yi na nnukwu mmadụ adịrọ fụcha. Ka ndị benụ na-eji azụ ndị ise, ka ndị ekene oyimụnụ Ogbuefi Patrick Ebi, Ogbuefi Nwachi na-emenụ. Kedu maka ezi ori akụkụ Ifi Ebi ịdị ga chọrọ nwaanyị ọma, nwaanyị ọma na-esozi. Ka mkpụrụ egwu m wee jebe n'obodo a na-agbazinụ, obodo a na-abụ Obeledu. Ka ekene nnukwu mmadụ na Obeledu, Chief Agnes Ifediri Ozuagụ, obere nwa na-ebe agụ mbọ na Obeledu. Obere nwa niile ebe agụ mbọ, obodo niile na anyị mara ya amalụ. Nwa omebigo gaba n'oruru. Ka mkpụrụ egwu m nata obodo
ebe nne mụrụ m na Anọba na gị nwere mmadụ ka ekene n'ezi oyi mụrụ Prince Obiora Emone Omerọra 1 na Anọba Chief Iyesele anụ na-egwulu ndị ọba niile na Alaba International na Lagos State onye ọcha Omerọra ndị ọba niile ji eme ọnụ gaba n'iru na anyị kwụrụ n'azụ Oji Ejo nye eji okwu ka kenezi oyimunu Mr. Makwa Chukwu Jama Otigbe Ibeh 1 na Anọba Majus International Limited na Alaba International ka amaghị ya mmanụ asị na Afudimba abụ ogologo imi ya Ebony Black onumekene yi Otigbe Ibeh na Anọba anyị o ka anyị yorùbá nụ ayo goriba ewele ewo Chief Ifeanyi Okwu Ugochidere 1 n'Ozubulu Chairman J&E Nigeria Limited Cosmetic eji malụ gị na Trade Fair Market na Lagos State niile ka ndị menu South Africa ka ndị ekene oyimu ezi oyimu n'Ozubulu Ifeanyi Egi onye echichi na-enyelu ụmụ ogbenye aka na-achị azụ ndị ise ka Chukwu kere iyi biko mere ọgọ ịbabalụ onye echichi na-enyelu ụmụ ogbenye aka Oji Ejo ji okwu ka ndị mmadụ ihe ala na mmadụ nọ n'ihi ala na mmadụ nọ n'ihi ala Chief Eze Nwabugu kedu maka ezi oriakụ yi Mrs. Chinyere Nwabugu COC CNC Federal Nigeria Limited nwoke ọma n'ihi ala Chukwu dubeyi Chukwu na-edu ike ị na-eje eje na bababa na Oji Ejo ji okwu nnukwu mmadụ nọ n'Osumeli Chief Austin Ozuora Akụzuonu n'Osumeli ọnwa ị na-etiri ọra nnukwu mmadụ akarịka ka ndebe n'ọka etiti ka ndị ekene oyibo na mmadụ nọ n'ọka etiti Chief Chigozie Amadike Eze Chi gọziri n'ọka etiti nnukwu mmadụ akarịkanụ ka ndị mmadụ Port Harcourt ka ndị ekene n'Nze Innocent Bolisinu Ogbuefi Eze nyere nwa 1 na Anọba Director Olusi Superstore na Port Harcourt onye ọbara akosime ka ndị mmadụ Lagos ka ndị ekene oyibo nnukwu oyibo nọ na Lagos eduwenu mmadụ aka eze ewube na Anọba Director Gospel Unit mma Auto Investment Business Obiri Nigeria Limited onye ọma n'idu ụzọ Eze ewube ezi oyibo gaba n'iru Eze ewube ka nkene Chief Sir Ijin Mba ọdịna nwa na Anọba
Otu Omuwe Nigeria Limited onye nwe ile onwe mmadụ ka njebe na South Africa ka ndị okenye oyibo n'ezi anya Chibuzọ aka Patoki Chinwetakwa n'Ogidi nwanne dị na mba na Nọba Chinwetakwa onye mmadụ dị mma n'Ogidi ka isi ejenu onye nwe ile onwe mmadụ ka ndebe n'obodo Ụgbọ na mmadụ nọ n'obodo Ụgbọ ka nkene na-ezu oyi Ifechukwu Johnson Onyeka aka Johans n'Ụgbọ na Somerset Cape Town na South Africa si ejenu ezigbo oyi Otigbe ndị ji eme ọnụnụ ka nkene na ochie munu abụchi ọnwụ ọra o achile o na Somerset Cape Town na South Africa ka isi ejenu ochie onye obi ite ego n'umekene ka nkebe n'South ka nkene nwodi na mmụọ ezi oyi n'iji mma o Uchenna Adieme Chinemeze na South Africa na Somerset Cape Town ka isi ejenu na South Africa ezi oyi m gaba n'iru na mmadụ n'oliganụ ka nkene Tony Nnadi Majijana na Nọba ezi oyi nwe n'ija n'ihu agwa gị kwuru na ife ịgba na wee match ka anyị na-agba na Rome Chukwu debelu gị ma Ntijana ezigbo oyi m Lisa Obiachukwu anya onye eze na Nọba manija Jerome Petroleum Limited Oil and Gas na Nọba ka isi ejenu ezi oyi m Oji Ego n'ụwa na Oji Ego n'ụwa n'ọbụ onye ji ego n'ụwa n'ọbụ onye ji okwu